ịbụ ụkọchukwu Ebeebe n'usoro nke Melkizedek. Abụ ọma 110 verse 4 maka Corpus Christi esi. Ịbụ ụkọchukwu Ebeebe n'usoro nke Melkizedek. Ịbụ ụkọchukwu Ebeebe, ụkọchukwu n'usoro nke Melkizedek. Dị nwenu gwara gị nna m kwụsị nọrọ ala n'aka nri m, aga m eme ndị iro gị ihe mmakwasa ụkwụ gị, mmakwasa ụkwụ gị. Ụkọchukwu Ebeebe, ụkọchukwu n'usoro nke Melkizedek. Onye nwe anyị ga-amanye ndị iro gị niile, ka ha nọrọ n'okpuru ọchịchị gị na Zayọn. Ụkọchukwu Ebeebe, ụkọchukwu n'usoro nke Melkizedek. Ugwu eze bụ nke gị bido n'ụbọchị a mụrụ gị. N'elu ugwu, elu ugwu dị nsọ, ịbụ eze site n'afọ bido n'isi ụtụtụ nke ndụ gị. Onye nwe anyị, Ịbụ ụkọchukwu Ebeebe, ụkọchukwu n'usoro nke Melkizedek. onye nwe anyị aṅụọla iyi nke na ọ gaghị ala azụ na ya. Ịbụ ụkọchukwu, ụkọchukwu Ebeebe usoro nke